ozu onye ka ọ bara ụba ọ bụ onye ka ị na-egwu ụwa bụ omume na Malaysia ụwa bụ omume na Malaysia ụwa bụ omume kelie ọgala ụwa bụ omume na Malaysia ụwa bụ omume na Malaysia ụwa bụ omume onye eze ọgala onye eze obodo onye dị ka ị na-egwu di ana m ajụ obodo onye dị ka ị na-akọwa osena ibe abụrụ n'anya etọrọ amaka anyị na-agbalụ ụwa niile nwaboke nwanyị na-egwu buship chekwube eze ọfọ ezigbo vileji n'oge ka o si wee bịa n'ọrụ mba nọt lokal gọọmenti eria ya bido na mpara tiketiwe anyị nọ n'ibi ya tata n'ọjọ na vodile ka anyị na-ekwu okwu ya okpotokpo nwa bụ mụrụ n'ime okwu ichekwu iche na-ajụ na oyi bi ya ike ngadi ike na-eme ilegi ya chekwube ideji ọgwụgwụ mmanwụ ji agba egwu chekwube orobutu dike mụlodogwu ene nwa m nne gị ka ị na-awa n'ọbịa na-eshi lotakwe na anụ dị iche iche nọ n'ọbịa na-eshi ụwa bụ omume na Malaysia ụwa bụ omume na Malaysia ụwa bụ omume kelie ọgala ene nwa m ụwa bụ omume na Malaysia ụwa bụ omume na Malaysia ụwa bụ omume onye eze ọgala atagada bụ ụwa bụ mụrimoko ene atagada bụ ụwa ene onye ọrụ na-azụ na-abịa ene onye ọrụ na-ekili ekili chekwube eze ọbọ ene kịtịkpa na-agba otu n'obi ya ene oke osisi kwuchiri ụzọ ene okpotokpo nwa bụ mụrụ n'ime oko egwugwu ya bụ chekwube nwa m anyị na-ekwu nne ya bụ John Ovodi onye ka a na-ekwu ome ha n'omego ụzọrọ ọtụtụ ndị mmadụ o meli dibịa mkpọrọgwụ na mkpagịrị abụrụ n'anya eziokwu ibe a na-akọrọbọ na-adịchacha ọ bụ nne ya bụ onye isi nze na ọzọ n'oko letushipụto ovod ị na-aka emesi ya ọ bachiri oko mgbe elu bụ elu onye wetara udo n'oko nwoke na nwanyị iwe bụ n'onwe m n'anya a na-amarịba ama ịna onye dala elu ụwa ga-analili onye mewa gọbịa m ụwa na ewuwa ya bụ John Ovodi onye nụtara ihe ọmụ Filomena nwanyị mma mama bịa gbalek eze nwanyị eze ekwula ụta bịa mama bịa gbalek ọdụdụ egwu nwadịya Ovodi ezinne egwugwu keneli gị onye mụtali nwa n'elu onye mụtali nwa na nwụrụ anwụ egwugwu haba egwugwu ụwa bụ omume na Malaysia ụwa bụ omume na Malaysia ụwa bụ omume kelie ọgala ụwa bụ omume na Malaysia ụwa bụ omume na Malaysia ụwa bụ omume onye eze
zọvọ ebe na nwa m anyị na-egwu ọ bụla akwụkwọ ka esi agụ kwụsị ya wee pasị ya wee naba Lagos steeti luzie wee banye ụgbọ na-akpọ Mbukaladipo onye mgbaro na-akpọ n'ịtọ ihe nne nọ na Ladipo wee nwekwa baptizim nne nwoke na nwaanyị wee kpọbi ya Mbukamaka unu na nnukwu ibe nna akọwa ihe nne wee n'anya wee bụ na ego dị anaghị agbadago okweni osi na ya ga-anaba obodo oyibo ya na-emela akwụkwọ naba Malaysia ya jee n'isi mmiri unu amagolu n'ọbụ na Malaysia ka moto pasi si abịa akwụ na chenji ya obodo bụrụ n'ụwa ya na wee naba Malaysia lusie wee bido ụwa n'isi ebe na-ebido lụwa liva na Malaysia meketezie ukwu kelu ụwa wazie na-etele tat ọgba na-ene ka a na-ekwuzi webuchekwuba zọbọ ọba ka na-ekwuzi na Malaysia jiri ebe Malaysia tat ịlụsie ịmazi ihe nne na-awa n'ọbịa Malaysia ịma na ijere Malaysia maka gịnị ya nne na-emela onye ọka mma emeli ya nne na-emela ogbenye emela ọgala emeli n'elu ivo mele erike eziokwu a na-agụrụ ya ọnụ ya nne dịkwu n'ụdị n'ụdị onye ka m na-ekwu ya na-enye ka ọ na-awali n'ọbịa na Malaysia na anụ dị iche iche na ọnọbịa ama nke ga-egbu ibi ya dịka na-abọlụ mbụ n'ụbene mma m ga-agba ibe ọdụ onye na-ekwu nwere ibe ọ na-eme bi ya weli onye ka ndị ikwue chieji na onye akalụ n'ụbọchị onye na-enwere gotata nwere ike echi niile onwe ga na m agba ụwa mụbarola eze ama wee gboze mene ezugbo ma mbala kpọsi njelibe nne kalinụna ya meje n'azụ ụlọ ụlọ ebulu nwere ude nye m n'aka si m pụlụ ebulu nwe na aba na egwu anyị nwere ude ene ya na-ewekwuru mmanya 20,000 ọlụ m aka ene o jide onye mmadụ ka oge ya ka ọ narị ya chekwube nwa m onye ọma mụrụ n'obi nze na ọzọ ene gaa n'iru ị na-aga n'iru ị na-ele anya maka na ị na-anya ilo na-asị kalịla akali ya na nwa m ewuwa ị na-anụkwu ibe nna-ekwu katama o nwere ibe ome na agụ n'olu ibi ya n'enu ọ bụ ihe ga-apụtalili ya n'ọnụ ị na-anụkwu ibe nna-ekwu ene ibe njikwue na ndị shie n'ọnọkọ okwu gị n'azụ gaa n'iru atụ n'egwu amakile emene mmadụ n'enu emezie oge emeliribe nya na chi ekwuru wee na mmụọ ene ọbụnaegwu ka iji aga n'enu ene ndị na-achụ ngịbụ odogwu na-achụ na nkịtị ene ibe asịlị na-akụ ene n'anya ene nazili ndị ilo na-akụ anya ene ibe ga-eme gị ga-eme ndị ilo gị ene maka na ezigbo mmadụ amaka ene uche mmadụ abụrụ uche Chukwu ene ị na-anụkwu ibe nna-ekwu ene na-eje na Chukwu ụkwụ gị n'azụ ene maka na ọbọ na ogwu ka iji aga n'enu ụwa bụ omume na Malaysia ụwa bụ omume na Malaysia ụwa bụ omume kelie ọgana ụwa bụ omume na Malaysia ụwa bụ omume na Malaysia ụwa bụ omume onye eze ene nwa m
ike n'ijikwa n'ọbọ n'aka n'ebe n'anyị na-ekwu oge o ji mebe ọbụ makali ya o ji si na ya ga-eje n'ụlụ nwanyị onwe ebe nya ji n'aka ya mejọrọ ikwu nne ya ekwulọt usie wee nụta ogelimala obi dị ya Mrs. Lord osisi Chukwu wipụrụ ede eze ọgbọ ogelimala obi dị ya ebilibe mma ugodịọra mma gbara na Malaysia bịa ada ndị ekwulọd bịa ya bụ nwunye echekwube nwanyị na-egwu Chukwu ji ọmụmụ chọọba mma n'elu onyelibe nwoke onyelibe nwanyị a na-agụrụ m ọnụ ezigbo mama chidera n'odego onye ka a na-etu agụ ome ka nne ya ọtụtụ ogwadịrọ n'ụbọchị maka ego nri chekwube eze ọgbọ m ga-akwụsị ebe a ọ bụ na dibịa akwụsị ya ebe ọ bụ dibịa abụlọ ya bụ ya na-amụtara nwoke mụta nwanyị unu na nnukwu ibegwu na-egwu na a na-egwuru ụmụ ọnụ n'elu nwunye eze bụ ya duru m egwu unu na nnukwu ibe mmanwụ na-ebe onye zeme n'ụwa ndị be anyị ka ekwesị akpọ ya ene ọzọ dị ebube wa n'ofe oke obi ya ene Yeze Donald International bụ ya ene osisi pụtara ibe na Malay ene onye ozi Agbo Village n'oko bụ ya mbuka amaka ene Malaysia ene anyị kpọrọ gị kịtịkpa na botu ene onye zijide ka o ji mma n'elu ene alụsị nwere mmiri ọhụrụ na-anụ chekwube nwa m orimilo na-atụ nnu ka m na-atụ chekwanụ mụ na ndị egwu m gị ka anyị na-ejezigweni na Injinia Warrior Bite studio na Mbọ aga n'ala egwu dị mma onye na-eje nwalibo na-eme ndị zuru n'elu wee rikekweni ene mgbọrọ na abụ gagwa na agba odogwu ọgbọnya na ndụ ọgbọnya n'ọnwụ wee bele ndụ ka anyị na-ebeli gị ihe aya ya na-esi m wele kene gawa kene ụmụnne ya kene ndị ohi ya ozu ziri isi n'enu enyi ka enyi ana nwanne na-eji aka mgbe ozu nọ n'enu a unu na-anụkwu ibe na-ekwu ana m ekene ezigbo mmadụ ka ọ bịakwue ezigbo mmadụ Nzamati dị ya Nzamati nchịkọ dịla eze ọgbọ n'ọkpala eze bụ eze ekene ezigbo nwanne nne Malaysia nwa anyị na-ekwu okwu ya ajị maka anyị na-ekwu n'egwu ezigbo mmadụ ọyịmụ Chifu Ugochukwu nwa obele ndụ bi ya ga-agba igwe ọdụ egwugwu keneli gị egwu ugo nke mbụ na-egwuru ọja niile bịa ọyịmụ bịa dulu m egwu haba onye na-egwu egwu nwalibe ọ na-eme egwu na-akpọ ite ezigbo nwanne nne nwanyị Mrs. Chukwado anọbi ya Ada Igbo na Malaysia Adamuo nwanyị mma ụwa bụ omume na Malaysia ụwa bụ omume na Malaysia ụwa bụ omume kelie ọgana ụwa bụ omume na Malaysia ụwa bụ omume na Malaysia ụwa bụ omume onye eze ọgana
Chijioka si egwu bịa egwugwu na-akpọ ite gị Ajitoba na Malaysia bịa Ezechilechi na Malaysia The Gentle Giant Chairman Managing Director Ultimate International Resources Nigeria Limited Ọkaka egwu na-ekenekwu ezigbo mmadụ ka ọ bịakwuwe Chief Augustine Okaf dike ngịka ọdụ na-akpa akpọ Ugochinyere nwata nwanne ofekwulu ọja bụ ya Ihatech International Limited Osimpero bi ya ewa ebe ọ bụ na ene nọ na tat ene na-ekwu maka gị olu onye na-alụ n'ụwa ya ka udo onye ji ede weze nweke wee gbugozi emele ntugbe keleli gị egwu na-akpọ ite Chief Frank ka ọ bịakwuwe Chief Frank Olisadebe bi ya Morris iyi na oyi bi ya Eze Ọmọgọ na Malaysia ị na nnukwu ibe na-egwu ezigbo nwanne m onye nkwele ezu na nka na anyị keneligo egwu na-ekenekwukwanụ Ishie Ife Ferdinand Eze Ekwebene Eze Dokwu Bet Nigeria Limited Ọkaka ezigbo onye ekwulọd kedụzidi ka ị ga-eme onye bụ ọga chekwube ene Malaysia anyị na-akọ maka ya wee gwozemene nsugbe n'oyi na ọmambala na-ekwega ekene ana m ekene oyimeche echozo na-enwe okoye dị ya echozo na-ebi ya Chizo Nigeria Limited Ọkaka onye oko nwanne mmadụ abụrụ ohi ya Chizo ewe na ana m ekwe ekene egwu na-ekene egwu ezigbo mmadụ ka o lutegwue ya Okwuchukwu ka ọdụ na-akpọ Chief Okwuchukwu achọla Ikenga Egwulọja bịa Lagos Branch Director The Divine Link Limited bịa hewe egwu kenele oyimu Chief Izichukwu Emefo Akperie One Ofe Egwulọja EIE na Malaysia nwoke mmadụ bi ya anya ka eji amaka chọrọ acha n'enu anyị ejebe egwu ekene Chief Ọbụmụ eze ndị okwere bi ya eze ndị okwere bi ya Balogu na Malaysia niile Balogu na Malaysia o nwere onye ngini ya na-ekwu ọnọ na nwata bụlụ gbanachi na bịa egwugwu keneli gị aba arịbala eze nweke onye nteja abụ ite ụwa bụ omume na Malaysia ụwa bụ omume na Malaysia ụwa bụ omume kelie ọgana ụwa bụ omume na Malaysia ụwa bụ omume na Malaysia ụwa bụ omume onye eze Odezulu enu egwu na-ekene Conrad Biafra Odogwu onye buchi dịbọ dị ya Ikemba ndị Igbo na Malaysia dị ya bịa weli Ikemba dị ya onye mmụrụ eri oke bụ ezigbo nwanne m na ude wuluwulu egwu na-aga egwu na-ekene oyimechi ono Chief Echi ono biya dulumu oyimechi
na-akpọite ezu igwe na Malaysia dị ya onye Enugu steeti nwanne nke m egwugwu kenelidi eji ono na mmanwụ kenelidi hiyom ọba ude ewa unu n'anya egwu na-anọzini ka oluwe unu ma gwabulu m unu na mbụ unu gbuo obela n'ebe nwe kelie n'ili ya unu gbuzi ya n'ụra ka enyi ka unu ugwu na-ete ebe ọ bụ ogologo ndụ na-arụ isi ike agaghị na-agọlu unu odi ọra ka ekuwe ume ndụ aka otule unu na nnukwu ibe nna-ekwu eziokwu ka nna agwa unu akọdi aja na-azụ unu n'azụ akpụbi na mmiri na-egbu ya na nwanyị mmiri n'ọgbagezi unu ike na unu jebe ebe ọtaba